Ọhaneze ndị ọma na-ege ntị Igbo bụ Igbo anyị awụchikwala ọzọ dịka anyị si awụchi ịmata ebumnuche ọtụtụ gbasara okwu anyị kpụ n'ọnụ wee bịa n'ụbọchị nke taa. Ya bụ okwu abụrụ gịnị? Okwu anyị kpụ n'ọnụ bụ maka onye na-azọ ọkwa onyeisi ala anyị bụ Obieze Kwesili nke zọgidere si na ọ gaghị azọzi. Anyị abịala ka anyị mara ebumnuche ndị mmadụ gbasara nke a, ka anyị mara ihe ha nwere ike ikwu gbasara ya. Ọ ka bụ na Isi Mbido TV ka anyị si ewetara unu ya. Mụ bụ Nwaada Chiamaka Ọdụm na-asị gị ka anyị gaa n'iru. N'uche nke m aga m asị na ụjọ ma pressure dịka asụsụ bekee ihe mmanye so ndị mmadụ na-amanye ya ka ọ rituo ka mara mbere abụ nke nwoke ebe ya nwaanyị ha matago na ọ na-epuchu anazie si ka ya hapụzie ka ndị nwoke abụọ bụrụzie mbi na mbi ka ha zukọta ka ya nwa nọrọ na-ele ha ka mara ihe ha ga-achịpụta. Maybe no na win because of the two major party. Because party and when you like that, understand? And when crowd and when back here, that's why you waste most of money. Obezoku maka ndị bani si na nwata kwụrụ ọtọ gujie ji ihe tokoro ala gute ọdụdụ ya. Ya na onwe ya chọpụtara na ihe dị n'ime na o nwere ike karịrị ya na ọ dịghị mma ya wee banye n'ime ọchịchị a. Ịma na ihe nọ na politiks obodo a bụ Nigeria adịka egwu. Iwe eji chee ya bụ ka o si adị and ị na-ele anya afọ ka politiks obodo anyị ji na-aga gị mara na ihe nọ n'ime ya erika. Ọhaneze Igbo niile, Igbo ndị ọma gere ntị dịka o si wee dị ugbu a anyị abịala n'isi njedebe okwu anyị ji maka ya wee bịa n'izu ụka taa. Ihe anyị na-ajụ ọtụtụ wee bụrụ gịnị ka ha si wee kwugasị gbasara Obieze Kwesili. Ọtụtụ ekwugo uche ha gbasara nke a. Ọ ka bụ na Isi Mbido TV ka anyị si ewetara unu. Mụ bụ Nwaada Chiamaka na-asị unu ya gaziere unu.